ọ dị ego ịmana ala ọvọrọ nga eshi ahụ hụrụ gị meelu izu kọntrol jiwa wedara baby I cannot do without you baby o nwere akwa m hụrụ na Douglas achọrọ m igotere gị adọ mma ama m ị ga-ala ike ya kasi minute ala makwa o nwere aka spaghetti gị si I love it so much ya bụ ihe na-atọ live love na-eme nnọọ ka agụrụ nri si mmadụ na-ahụ pụọ ị gaghị echetazi na iri ihu nri ọwụ otu ọ dị ka ọ dị Igbo mụrụ nze mama ọzọ anyị alọghachiela na ya bụ ihe omume anyị bụ Ije Di Na Nwunye nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 dịka anyị si wee gwa gị na mbụ anyị ga-eleba ya anya bụ ihe mere o ji dị mkpa nwaanyị nọ na di ịma ka esi esi nri nke ọma. Otu ihe doro anya bụ na o nwere ọtụtụ ụmụ nwaanyị nọ na di ha amaghị ka esi eme gịnị esi nri ma otu ọ bụghị ihe egwuregwu. O nwere ọtụtụ ụmụ nwaanyị nọ na di ha amaghị ka esi esi nri ma otu ha amaghị ka esi eme gịnị esi nri. Ebe ha otu ahụ efisi channels fisie nails ha ka nke mama ịghọta ị na-emedo ha aka otu a meda ha aka otu a the same type of soup. Onwe ihe dị ka imeja ga ojo otu a ka a na-eme aka ha otu a ọ wụcha aka remote ọ give me that remote make I z word nri amaghị esi kete kpọkpọ ikekwe ha siri nnu abụọ ya maọbụ ose eme gịnị abụọ ya ka a na-ekwula ka a na-akala o jiri akpọta med nwesiwe med nwe mee gịnị họwa. O nwere ala any chance i nyere ya ọ gaala n'ezi gagote nri ya na di ga-eri nwaanyị nọ na di. Mana echetara m mgbe elu bụ ala ọsa mgbe ezi dị n'okwe ọkwa ihe nwaanyị na-ebu ụzọ amụta n'aka nne ya bụ ka esi eme gịnị esi nri. Dị ka ọ na-amụta ka esi esi nri ka ọ na-amụtakwa ka esi anọdụ ala krọs ụkwụ ya ama m na aghọta a na-amụcha ihe ndị a amụ. Mana ụwa atụgharịala ụwa ekpugharịala ụwa noodles so naanị ihe ọtụtụ ụmụ nwaanyị ma esi ugbu a bụ gịnị noodles. Ọ gwụchala otu test ofe inyekwa ha 20,000 naira otu test ofe o nweghị ike ịgbanwe. Nwaanyị m ihe kwesịrị ya nọtụ ntakịrị ya agbanwere di ya gịnị nri chenjiera ya ofe isi ofe ọgbọnọ taa gị si ofe achị si ofe onugbo si ofe ụgbọgịrị si ofe ụha si ofe ọkazi chenjiere di gị types were nri si ya sịa di gị isi nsala. O nwere ụdịrị nri ọ ga-abịa isiere di gị otu a ya na-ele gị otu a sị kedu ebe nsi lụta nwaanyị a Eziokwu. kedu ebe nsi lụta this beautiful woman in and out. Nwaanyị ma ka esi esi nri ị mana nwaanyị na-amaghị ka esi esi nri ọ bụ iwe na ọnụma nye di ya. Mana eziokwu mgbe ụfọdụ demand wee ego n'aka di gị ahụ ya sị ke m ga-enye gị isi egene n'ime obi ya ihe ọ ga-ekwu ke m ga-enye gị isi rubbish gawa. Ọ dị mkpa nwaanyị nọ na di ịma ka esi eme gịnị esi nri. Ihe mere o ji dị mkpa wee bụrụ gezie ntị ọ ga-eme ka nwaanyị dị otu a jide mkpụrụ obi di ya gịnị n'aka. Ihe ọ gwara di ya ka di ya ga-adị na-eme ndị mmadụ na-ebugharị akụkọ onye ma gbanyena di ya na bọtụ ịhụna ka o si apịarị di ya ka remote amaghị na ọwụ nri maka na ịhụrụ anyị mabụ ụmụ nwoke ikike anyị dị n'afọ. Jee jụọ Adam go and ask Adam ikike anyị dị n'afọ somehow nke ị na-eme ha nwere ihe ị chọrọ inye m ị chọrọ inye dum ọnụ nke ị na-eme ha I'm suspecting you. Not in my own reaction. Ikike anyị dị n'afọ ga-ese ha ka na ma ndị Fulani ị ga-akpachapụ anya ụjọ gị na-atụzi m. Ewo uche webeghị hụrụ gị akpọkashi hara anyị gara njikọta okwu wee bụrụ ike ịhụrụ anyị nwa bụ ụmụ nwoke if you want to enter us ịchọ ịba anyị ime all through the stomach ichefuola na ọwụ ihe eso
ọkwa ya jiri ree birthright ya. ọkwa onye nke rere birthright Oh, ya nwa iji ya. am I correct? Correct. ichefula na ihe mere sọ ji were gene birthright ya maka porridge ya. nri very important. anyị nwa bụ ụmụ nwoke anaghị eji ya egwu egwu. nwoke ọbụla lụtara nwaanyị ma ka esi esi nri heo Ọ laferela. enwere ala nnọọ ka osisi ọrụ na-alọta otu obiọma na-akpa ya obiọma na-akpa ya Nwaanyị m esighị make ela I o. go meet my wife make I go meet my wife onye ma nke o siri taa nwaanyị esi jaala m isi nwaanyị esi jaala m gịnị isi sizala gị ụbụrụ. ma na-elụta nwaanyị na-amaghị isi Akụkọ. ọ wee burugode gị na bọs imo gesi ruo na bọs stọp a stọpụ ọnụ ka m ngoro ihe m ga-eri na-ama na ọ ga-esikwa ka o si esi you understand ịma na ị ga-azụrụ backup nke si iruo osizie nke na-agaghị efe na akpịrị gị were backup ahụ ji tajuru afọ jidufe ya gbakpa nkịtị maka na ihe na-ewute ụmụ nwaanyị wo ụfọdụ n'ime ha sie rọbish agwakwala ha na ha siri rọbish a ga-ajụ gị honey is sweet die Ọtọka. I say this one is small kisi yes eluzuola m appetite ị gaa na ebe nzuzo tajuru afọ gị agwakwala ha na ihe ya siri rọbish anaghị eji ntị anụ ya N'ebe ka hapụ ịgbakasị ya Clara ọwụ ihe ọchị eziokwu. ile anya I'm not laughing this evening eziokwu na. ọ bụ n'eziokwu ka m na-agwa gị ihe a God abeg. ọ bụ eziokwu ka m na-agwa gị don't tell them na ị siri rubbish si ha ma isika isika ịnwaka ofe gị adị pepperish agwala ya na ọ dị too much pepper si ya na ọ dị pepperish n'onu oyibo you know ịma mkparị na-adị mma iji olu oyibo asụ ya iwere igbo kparịa mmadụ onye a ga-amara na ịdị serious wee bụrụ ya mana nwaanyị ma nri esi ji mkpụrụ obi di ya gịnị n'aka ihe ọ gwara di ya ka di ya ga-eme gịnị ga-eme baby I need 15,000 naira I want to cook okra soup yes you mean it ngwa were 17 hụ nọ na itinyere ụmụ enyere ihe ndị nọ ịhụnanụ na ọ kọntroluola di ya mana baby I need 15,000 naira to me so ya sị taa mechie ọnụ 15,000 iji esi gịnị gịnị ka ime ị ga-esi ka isi ekwara bishi na-esi ọ dị egwu gaa n'ihu nye aka Clara ihe mere o ji dị mkpa nwaanyị nọ na di ịma ka esi esi nri nke ọma gaa n'ihu nwaanyị nọ na di mara nke esi esi nri nke ọma dịka i kwuru ọ ga-enye aka chịkọlata ezinụlọ ya ị na-aghọta ọ ga-enye aka kpọkọlata ha nọrọ n'otu ka mgbe ole echichara na a ga-apasị nri na tebụl so onye ọbụla ngwa ị na-aghọta maka na mgbe ole oge riri iri nri onye ukwu na onye nta ngwa enwere nga a na-anọ eri ya onye ọbụla ngwa enwekwana ihe a ga-ekwukwa mgbe ahụ ejikwa nwayọọ kwupụtakwa ya ị na-aghọta ezinụlọ na-adị n'otu ha si na ezinụlọ na-emekọ ihe ọnụ ha na-adị n'udo nri ahụ ha na-erikọ ya ọnụ ọ na-enye aka n'ime gịnị na-achịkọlọta ezinụlọ ahụ ọnụ ime ịbụrụ onye nne bụrụ onye na-esi nri ụmụ gị na-eri nri isiri na-erichi anya ha gaa na-enwe mmasị ịga n'ezinụlọ ya azụ nri ịchịkọlatala ụmụ gị somehow ịchịkọlatala ha somehow ama m na-aghọta ijirila nri mee gịnị chịkọlata ezinụlọ gị bring all of them gịnị together ezinụlọ amaka ebe a haziri ihe ahazi ọ na-eme gịnị ọ na-ama mma o nwee na ezinụlọ m gara Clara ya bụrụ na ezinụlọ a otu onye enweghị ike iri nri ma onye ọzọ na-abata ha niile ga-abatacharịrị rikọ nri gịnị ọnụ ma daadị na-abata ha ụmụ agaghị eri ha echebiri daadị ma mọmị na-abata ha ụmụ agaghị eri ha echebiri gịnị mọmị amamị na-agwọta ha enwe ike rikọ nri ọnụ udoachị ya ghọta ya bụ ihe mana o nwere ọtụtụ ụmụ nwaanyị enwe dị time for that one a ga-eji nke a na-edetụ n'ọnụ mgbe a na-esi esi jiri azụ nọ n'ime ofe agbọ ebe a na-esi ya bụ nri ka m test gị n'ihe m siri ịtala anụ 13 ị ka na-etest nri ozugbo ị na-afọtụ ya kpam irijuola afọ ị gaghị eji nwa aka nke a chịkọlata ezinụlọ gị neva wee bụrụ ya gaa n'ihu nye aka Anita Chidera Eze nwaanyị ịma nri esi ọ na-akụnye mmụọ ịgba mbọ na mkpụrụ obi di ya elaborate ịma nwaanyị ịma nri esi na-eme di ya chetaghala na nwaanyị ya na-esi gwogwo ya sị mba ya amapụ ka m ga-akpatakwu ego na ihe nwaanyị esipịala m isi ya ga
ga-ehụ ya ebe ọ na-agba mbọ ọ na-eji ezi obi ya agba mbọ ahụ ọ na-eme ya na-aṅụ ọṅụ o mechiala ọrụ pịam ya lara ụlọ ka ngarie nni nwaanyị m siri ama m na ghọta ọ na-akụnye mkpụrụ ịgba mbọ na ndụ nwoke ama m onwe na o nwere ọtụtụ ụmụ nwaanyị na-ege anyị ntị na mgbede a o nwere ofe ọwa isiere di gị n'ụwa ọnọtụ ntakịrị ya sị gị bebi ofe a isiri n'eke gara aga ị nwere ike repeat ha the same soup o nwere na mgbe my own mother gwara my own father gwara my own mother ihe a ama m na aghọta ị nwere ike repeat ha ụdịrị ofe a ịma at that moment at that point in time at that juncture asụtakwara m ya Ada Junction go on ọ gị nwasụga nye ma onye ọla gwara m ohe m were kedu nke wụ na asụkwara gị lele m anya ka emere mistake Uche at that juncture Ada Junction any amount ị gwara nwoke mgbe ahụ so ihe ị ga-eji prepare ya ofe ahụ he will bring it out gbam why your own dey different kwan ma Clara maka na ama m it will always be as usual I know you uche o ndị ka ekwukwa na Anita ya akpọka ya ọchị ha Ọ nwunye asịkọmachịla di gị na-achị n'ọchị asịkọmachịla Nwunye ọchị di gị ole? Nwunye di gị na-achị ọchị asịkọla m achịla ọchị gụọra ya egwu Anita asị na mbụ ahịhịa ịma na ndị refepụla m asị na mbụ ahịhịa ịma na ndị refepụla m anya bụrụ egbe Uche anya bụrụ egbe agbabọla m anya bụrụ Okay. ị biela na family dị hot ị ga-anụkọta egbe ipem ike abụọ anya bụrụ egbe la ajụkwala m si ebiela lezinụlọ dị otu a o wee bụrụ ya ike gbọrọ Anita ekwutechala ya gaa n'ihu nye aka nwaada nwoke ọcha Clara rụtụkwala ya aka mana anyị rụtụkwa ya aka ọzọ nwaanyị ma nri esi ga-eme ka di ya hapụ ịga na ezi na-aga ego nri ị na-aghọta ọ na-eme di obi esie ya ike mgbe ọbụla ọ na-alọta ya si enwere nri dị n'ụlọ ọ bawụrụ ịbịa gowe nri gowa nri aside ka m lawa nwunye m ma ahụ aka ịkwanụ nri ọwụ nwunye m na-aga esitewu nwunye m maka esi esi nri tọwala m chichọ ya ọ ga-anye m ya ya nke ihu obi esie ya ike obi esie ya ike ya na-alachi ike ị ma na nwaanyị ma ihe ọ na-eme kwesịrị ịhụta ya dị ka arọ di ya ịga na-ezigagoro nri eziokwu maka na ọwụ na nwunye ya ha na-esite nke ihe ọ chọrọ usi na amaghị gị hụ nwaanyị ọzọ esitewela ọ gbawala n'ezi abụ ya ịma anyị nwawe ụmụ nwoke ị hụrụ nwaanyị ọbụla nwara anwa jiri food flask butere anyị nri we no dey forget am in a hurry cheke ihe na-akọwa na nchịkọta okpu m wee bụrụ onye na-enyeju anyị afọ ka anyị na-afọlụ ụra pịam gịnị ka a na-akpọ onye di mere ha iji bụrụ ofe egusi bịa dị ọda dị gịnị mere na-agaghị eri ya mana Chineke emebere ofe ahụ agba ụka anọda wan m ga-ebu abịa agaghị agba ọ ụka ga-agba ụka Ọ gaghị agba ha ụka ọzọ onugbo ka ị ga-ebu abịa thank you olugbu na-anaghị eji ike agba ụka you know na-akọ ihe a nwaanyị ọbụla ma ihe ekwe na-akọ emekacha n'ụwa akpere ka di ya gaa na-eziga m egene rie nri a gwara m gị eziokwu this one no be meme and that's from period sign of ifelụọla as a woman ị hụrụ di gị bido gbawa n'ezi ị chọghị dị ịma ihe di gị ga-eri n'ụtụtụ gbam ọ gawa ọrụ ị chọghị ịma mana nwaanyị m ihe tupu di ya na-amapụ n'ụtụtụ gawa ọrụ ọ bụrụgodị arị na di gị agaghị eri nri were food flask nye ya gịnị nri tigere ya nri kedu ihe ọ na-aga n'ezi ebe ahụ gị iri nri fọ ị ma na ebe ahụ ọ na-aga ndụ ya dị at risk o nwere ike irite nke ndị oyibo na-akpọ food poison o nwere ike isi ebe ahụ hụ nwa asịsị ka gị mma chọọchị agbasaa gị je wedara pastọ abeg yo ịma na ọ wụ lack of your cooking skills thank you so yeah emere nji like ya gị blushing Anita makwa m iriri bịa na mgbede onwe ihe dịka ihe iriri oyibo akpafarala m Anita azọpụta m where were you Uche only how where many was days you only how many days ị ga-emecha gase mulu m Anita oh my God you know ihe awụgoji sign off ifelụọla as a woman mgbe di gị bịara n'ọgowe nri na side nwaanyị ọzọ ewere food flask butewere di gị nri gị na-aja eze gị na-eche my husband a na-ejicha nwoke na-agba na mba nwoke na-ejikwa n'ike eri nri n'ụlọ nwoke we nwoke ihe ọhụrụ ya aghọrịa ọ ga-aghọrịkọta ihe ghọrịa nwaanyị ihe ọhụrụ asaịdị ya aghọrịa ihe a na-eji atachiri ego ọ ga-enye gị nwa bụ nwoke iji sie nri n'ezinụlọ ya ewere ya na-ego gịnị outside
ime mmadụ na fọm ihe afọm o nwere ebe ọ ga-emekata ya ụmụ ya baa ya gịnị ibi n'isi godu nri ahụ n'ụlọ ọ gaghị ekwe ya eri ọ gaghị atọpụrụ gị ọnụ kasi to hell with your food to hell with your food ama m na aghọta ị bụrụ nwaanyị mgbe ụfọdụ ịnọtụ ntakịrị sụọra di gị ụtara ji nwaanyị hapụ kene tanchi anaghị eme ihe zụta odo zụta gịnị odo ikwe na aka ọdụ ji ya mee gịnị sụọrọ di gị akpụ onye sogakwana ka ahụ ugbuazi onye niile wụzi akwọ ya akwọ onye nwere chọrọ istres onwe ya mana onwe ihe dị njọ dị na ya bụrụgodị na ibi na township you can still pound it wepụta ọkpụkpọ aka otu a pandụ ọra di gị ya hụ na ị ga-ese ya ese gị mee gịnị gị sie ya haziere nwoke mmadụ nri ori akpụ tata echi gị mere ya garị orie garị nwere ike chenjiere ya semo orie semo gị nye ya ụtara ji orie ụtara ji mgbe ụfọdụ gị bọịlịara ya kokoyam ama m na aghọta ime gị siere ya jollof rice gị gbanwee sie rice nke stew gị sie fried rice gị gbanwee sie beans na akamụ chenjiere nwoke mmadụ nri sikasịa ya ụbọrọ sikasịa nwoke mmadụ ụbọrọ mgbe ahụ ka ị ga-ahụ nwoke mmadụ eweli olu dịka John the Baptist n'ime ọzara kpọọ gị my one and only aha ọbụla nwere reason nwaanyị kpọọkwanụ gị my ride or die o nwere reason ya mama ihe mere iji bụrụ ride ya na die ya nwoke mepe ọnụ kpọọkwanụ gị my one and only my oroma my sugar mommy mo igbugo m mara na o nwere ihe na-akpalite ya ihe na-akpalite gịnị ihe maka na akụọ nwata ajọ ihe ukwu ọjọọ apụọ ya n'ọnụ inyejuo di gị afọ ahụ rụrụ ọma apụta ya n'ọnụ my sweet nwa you too sweet nwa na-akọdo ihe a akụkọ dị ego with these new points of mind I hope I convince ela gị jee mụta ka esi esi gịnị nri enough of one test sie kwa elu ala stew gị one test every day sie elu ala ofe gị one test nwoke mmadụ ahụ na enough justice for women justice for us for we men anyị ahụsiela anya mụnwa na onwe m onye na-ebu ọnụ ka mbọ mana ama m ego ole na-emefu na-enye Clara on daily basics sometimes 350 ịmajie ye chai God ịmajie ye inyere m ego ole ji ọnụ ego ole I cannot remember the last time ị ṅụrụ akamụ maka ịmaghị eme nke mere eme eji m ya kuketa mmiri nsara n'ụtụtụ pụta as water as uche ka ga-asa o as water as you will still bath more uche hapụ agwala m gị ihe ọbụla na-emeta m ga-emeji ya thank you so much nsogbu adị uche no problem o Anita go ahead thank God enwenye shiri m obi ike I am not afraid no problem go ahead onye ahụ ga-emecha chọpụta na wiki point go lack of cooking no problem you don't know how to cook no problem ka m gashikwara na ihe m na-esiri gị na si ji asa ahụ no problem Anita go ahead o nwere mmiri doro otu dosa ahụ ihe mere o jikwa dị mkpa nwaanyị nọ na di ma ka esi esi nri wee bụrụ ọ na-enye nwaanyị ugwu na gịnị nsọpụrụ n'ezinụlọ gee ntị ịbụrụ nwaanyị ma nri esi ụmụ gị ga-etriti gị with respect mommy is cooking she's in the kitchen mana ịbụrụ onye na-amaghị esi mommy is in the kitchen obi ha agba ha cooking rubbish as ụja amami na-aghọta o nwere ka ụmụaka na-esi ele nne ha mara nri esi anya o nwere ụdịka respect ma di gị ma nne ụmụ di gị bịara nụ mba abịa maka nri hapụ nwunye nwo ponchi one ka ọ bụ hapụgide abịa maka nri my wife sabi cook na wetin dey talk amami na-aghọta o nwere ọtụtụ ndị a lụrụ taa ihe mere eji lụọ ha bụ nri mgbe a na-eme enyi ka a na-anwa ya bụ ihe ụmụ nwoke na-ege ntị ihe awụkwa secret ka m na-eli ike ire gị na nwaanyị na-emekwala enyi hapụ kene noodles cheki aka mgbasabasị anyị eriela noodles a well sikene ya nwaanyị o siere m ofe ụgbọgịrị cook ofe ụgbọgịrị for me I want to check something uche ụgbọgịrị ka adịala gị ụgbọgịrị ya maka kwanụ ụgbọgịrị ka nọkwanụ ụgbọgịrị ala ụgbọgịrị ka dị
ọ dị Anita ndị ka ekwe gị sọpọtụ uche nwere ihe unu hụrụ unu ga-ahụ ichi ya nwaanyị ma nri esi ma ihe dị available na-enwe uche ka ebe ị hụrụ ụgbọgụrụ ide ya bi n'ode ide for where I want chop am ide hungry meat gị nwa nwaanyị amaghị dị na ụgbọgụrụ dị inode enter market I no see am which market? which side wey you see am gaa nụ market ndị anọ n'ime village ị ga-ahụ ya. m gawa n'ime village mgbe ị gaa n'ime village gị zụtara Don't m worry. ị gaa n'ime village gị zụtara m M ga-azụtara gị. Ndewo. ka ị ga-esi stress onwe gị aga na rural market ọ ga-ara gị ahụ gị na-ebegharị na iko ọnụ nwe ebe nne ya na ihe awụ ihe a ebe ọ na-agakarị ị gaala biko zụtara m ama enye gị ego ịma ya esi Clara gbagodo steps eji esi ụgbọgịrị gị nwa na-amaghị nri ihe ọbụla esi enye gị Tell ego me. ịma nwe ya na-atọcha n'ụgbọgịrị anị o take ya correction o nwere ihe nke ahụ isi kpara data nnu tụrụ ya mana ọ dị too pepperish another thing bịara m isie atụ mgbe ahụ ịma na na-etinye ya ka nda dede pụta mkpọmọnụ Ị chọrọ ọkpọmọ? Ama nọ m na ị chọrọ ọkpọmọnụ. Don't worry. na-aghọta M ga-aga. dede pụta mkpọmọ onye kwara gị ego kpọmọ Clara biko cheche ka m gere ntị chere biko. kene gị chọọ periwinkle nsam tinye ya ndị ka ahụrụ ahụ. ụgba na-adị ya ma etinyere gị ya. ọ na-atọkwa na nya ofu gbọgọrọ nke gị gịnị ka m na-agwa gị ihe wow Don't worry. Aga m eshiri gị ana m ya. agwa gị ụgbọgịrị ndị 1976 ọwụ dee ụgbọgịrị 2020 something ụgbọgịrị akwara jụ ọtụtụ ndị akwa ịhụ na ya iricha gị bịa nga abịa sị m akwa ana m afọ agwa gị ụgbọgịrị ndị Igbo lechara anya ụgbọgịrị ụdịrị staịlụ a na-agwa gị nke ndị Igbo lechara anya gwa gị na mmiri ụgbọgịrị gbatara ka eji esi ya na this one A na-etinye ya mmiri. Clara makwado ihe a na-etinye ya ọ na-agbafụta mmiri nke ya nwa nụnụ allow Anita to lecture you now. Why? Kedu ihe mere iji eme ya aka n'isi? Anita. Ajụjụ anyị na-ajụ gị na mgbede a wee bụrụ gịnị mere o ji dị mkpa nwaanyị ịma nri gị na-esi ịma why? Gbalịa kpọbata site n'akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911-20,022 ma ọ bụkwa na 0707 454-1014 0707-454-1014 ma ọ bụ gị gaa na Facebook anyị ozi akarịala ebe ahụ gawa ugbu a gawa ị garuo ebe ahụ gị sachịa Eko FM ECHO FM klikie ya kpam kiriwe anyị live zibatara anyị ozi nye anyị ọsịsa gịnị mere o ji dị mkpa nwaanyị ịma nri esi mgbede ọma nke a kụchapụla ọ n'ebe ahụ na mgbede a Uche Nwagrama. Brother Oyo. mgbede ọma o Clara dị Anita. Brother Oyo mgbede ọma. In fact, Uche amamebu Uche si o. Uche. Uche. Ihe ndị a niile isi ebe. na ichefula na Ebe anyị nwachi. ahụ na-eme nwa gara mma you don't forget Uche ịdị egwu Uche in fact ịma nwaanyị ọbụla mara nri esi nri ya anaghị eji ike abatala the family thank you n'ihi gịnị nke nwe di ya enweghị ike ịpụ outside chee rie ihe ọ ga-erite afọ anụ nwe ya ma ọ bụ ụmụ ya ha echeta mọmị ga-esi taa dadi echeta na mọmị ga-esi taa onye ọbụla Chinejilata onye ọbụla lọsọ ka jee mee gịnị ka jee rie nri mọmị si bikọs ọ nwaanyị ahụrụla anya otu onye ekele amaghị esi anyị enwe ntamụ ya na-esi ya na itele alụ bikọs ọ ma na amaghị esi and from there okwu ka ebido agbọmasị apụta nwaanyị kwesịrị ịma ka esi esi nri ma ụmụ di ma di ma nne di ma nna di ga-ahụ ya n'anya ya gaziere gị nọ Brother Oyo eziokwu gị ga-atọpụ gị n'uru mgbede ọma o Hello. ndewo Uchenna ma Clara and Anita ndewo no. ndewo I like the program unu na-eme.
aha m Chinonso ọkpara nọzie na-akpọ. gaa n'ihu Chinonso, kedu ihe mere o ji dị mkpa nwaanyị ịma ka esi esi nri? Ọ dị mkpa because ọ ga-ehepụ di gị eseve ego. Ọ ga-emekwa ezinụlọ nọrọ togeda. Like echitara m di m nri ya sị m nwaanyị m ịgbalịala Chukwu gozie gị ele ofe ụtụgba so ọ dị mma nwaanyị na-esi nri na ya ọ na-eseve ego. Ndewo. Ya gaziere gị nụ. Ngwa gaa n'ihu na Facebook anyị Clara. Ozi nke si n'aka iwu ọha Francisca ọ si Uche na gị biko kwụsị ịdị na-enye m nsogbu n'ego i nyere m epeka. It's too small. Which one be too small? 17. Mgbere si na ọ na-esi n'ije nwata mara onye nke ga-atụ ya okwute. Were godi that small one mepụta ihe. Wetin I wan use and do? Ọwọ́ okporoko ka crayfish. Cook something edible. Something eatable. Kena akọdo ihe a na-akọ. Ọ matter of ịdị small. Ọ matter of ihe ị nwere ike iji mee. Little one enyere gị mee. 17. 17 is something. O wege ji 17 na prepare your okra soup. Gịnị? Na so Nigeria bad rich. Gịnị? You know bad? Thank God for my second choice I pity that man. I pity Ram. I pity you and Anita. Anita ya ga-agbaho gị n'anya. Agwala m ozi gị na mgbede a rose flower. Hibiscus. Prince Okwu dere ụzọ ọma. Ọ sị mgbede ọma Uche na Clara na Anita na anyị gaa n'ihu n'ọrụ ọma anyị na-arụ ọsụ One Love. Ndewo. Anyị ahụ na nke gị Nestor Obi nwanne ụzọ ukwu ọsị mgbede ọma Uche Clara na Anita anyị ahụkwala nke gị. Iwu ọha Francisca ọsị evening my wonderful people na ịdị too much ke ma adịrịtịrị much ya gazie. Mgbede ọma. Uche Nwagodu. Ya gazie. Ọ si ije si Emeka Obibi ezi na-akpọga. Ndewo. Clara. Mgbede ọma o. Biko shigodi ofe Owere ma bịa rie. Nsogbu Ọhụrụ ma gị si jaa n'isi. Anyị achụpụga Uche ma hapụ Uche wericha agọ. Anita. Anita ekelele gị. Lekwa gị ụlọ ọgwụ. Wale ike gwara. Legele ụlọ ọgwụ. Jekwa zụrụ ọgwụ ọnyụnyụ. Afịa ka okwu okwu. Gaa n'ihu ejim ya. Afọ adịghị nwa mma. Ejim ya. Ivam. Ndewo. Gị lọta nwaanyị ma nri echi. Dịka nwaanyị m si mara isi, o shijaala m isi. Uche nne m mana ịpụ apụ anaghị ekwedi m ekwe. Ndị ọrụ ha alụ ọrụ enweghị ebe ọzọ m dị. Ọ m na ya na me na you. Ọ dị egwu a. Ya gazie ọnụ ọchị ekweghị gị fọnyụ ọkụ. Gaa n'ihu na Facebook anyị Clara. Ozi kasi n'aka Austin Nzeribe. Ọ si Uche nwa grandma, Clara nwa grandpa na Anisa nwa step mother. Ọ si unu na-eme ọfụma na mgbede a. Ọ si na anyị gaa n'ihu na ya bụ ọlụ ọma anyị ji n'aka na mgbede a. Ọ si ọ dịkwanụ mma nwaanyị maka esi nri. Na anyị nwee mgbede ọma magburu onwe ya. Ndewo. O wee bụrụ ya ka ọ dị ahụ na m ozi gị na mgbede a. Kedu ebe aha gị ahụ gara? Obi ọ sị Clara biko nwee ndidi na Anita awụ ezigbo oyi mana gị aworịla na Anita ga-eri ọkpa tuturuo mgbe ọ ga-achọwada shotman na asịfọ Clara na ọ na-abịa ite eke gị out from me. Thank you. Maka na mmegbu adịghị mma. Thank you. Upe. Bịa kpọrọ ya. Thank you. Come and carry. Mgbede ọma. Uchenna Clara. Love nwaka eze. Mgbede ọma. Clara ọnụ ọha nwoke ọcha ụnarị ikpe olekwanụ. Anyị dị mma. Ndewo. Love nwaka eze. Anita Clever. Anita Clever. Keke mere. Ọ dị mma. Love nwaka eze. Biko anakwa Clara di ya o. Afịa ya kpọrọ m o. Biko osi ike gị dịka ka mụ na gị biri nnu anakwa Clara di ya nnu. Yara aba. Love jee chọọ nwaanyị lụrụ. Amamo. Jee chọọ nwaanyị lụrụ. Ọwụ na redio ka a na-achọta nwaanyị. Uchele ihe anụ na-egwu ọ dị oke mgbala gị na-ahụtago ọwụokwu ikwụsị na nwaanyị ga-ekwu ụzọ mụta ka eji esi nri n'aka mmanya alụ ka esi edu uru ọdụ ịghọtara ihe awụ ụzọ ihe abụ nwaanyị nke bụ ịtọ mgbe mma gị na-esi ihe gaa na-anọ n'ebe usekwu ahụ
nwanne gị tinye nụ gị ma otie nnu otie ose gị mata ma o ji tinye ose otie mmanụ gị ma o ji tinye mmanụ kedu onye na-ewute m na ụmụaka ugbu na ụzara ma ka esi esi nri eme ndị nne na-agwa m ha bịara skuul skuul ha bụ kọsịrị ya ole ga-awụ skuul ha bụ kọsịrị ya ịmụ nwata dị ya skuul taa ito ya wụ achị isi ndomi ụdọ aka na ọgọgụ ga ọgọgụ edozo echichi ndomi achị isi ofe aga ọgọgụ ọrị mma ahụ like one game battery man I think ya na chọ white man ga agwa abacha mụchi emechi ọnụ ya na eji white man ga agwa abacha ya nwere na Facebook la Facebook nga eji white man ga gwa abacha na Facebook mụchi ele enu ịtacha afọ akwụpụ ọ gwọbere ya na-achị n'ime ahụ tọnụ nwa biko ole nga were white man ga eji agwa abacha ụmụazụ ugbu egbuola egbuo so ndị ahụ paka wefe biko iche bụ kechikiri na ọ wuchi mma gị iwu nke mmadụ esi eji white man ga agwa abacha eji white man ga agwa abacha ụmụ nwaanyị ya gazie love nwaka eze the cooking coach ka ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka Reverend Montori makwa ya ọzọ na-ekele anyị ọsị ọgụ uche Madam Anita na Lolo Clara na ihu na ọ na-erespekt anyị ọ na-ewishikwa n'anyị na ọ na-atụkwa n'anya na ụmụ nwaanyị niile nọ n'ụwa ga-amụta ka esi esi nri ọkwa ị na-aghọta maka na ọ dị mkpa na nwaanyị kwesịrị ịmụta ka esi esi nri ọ bụghị naanị maka marriage o maka ọ bụ ihe ya kwesịrị ime dị ka gịnị nwaanyị na-ewetazie ya na marriage na ọ na-enye nwoke dị otu ugwu ọ na-enye nwoke lụrụ nwaanyị dị otu a gịnị ugwu ọkwa ị na-aghọta ọ sị thanks so much na biko Lolo Clara mụta ka esi esiere uche nri thank you so much for speaking up for me. Uche ga-enye gị 500 chọọ ka iche nri 1 million ihe nyere m ka m chiri stop disturbing my peace. Ọ dị egwu. The little enyere gị half a the little enyegodere gị kedu ihe iji ya mepụta a na-eji ihe ntakịrị amara ihe ka ihe ukwu ga-esi chọọ ka adị echere gị ofe dị tik ọ chọọ ga-alọ nga lọrọ gị n'ụkwụ iwuru onye maka esi esi nri enye gị nchọnchọ ego concentrate ya na n'ihe na-arahụ ofe tikina concentrate ya na ya don't you know tikina gị na-akọ ihe ọbụla ọwụ ya ghọrọ ya etikini ofe gị ofe gị adị tikin mgbede ọma mgbede ọma Uche mgbede ọma Clara mgbede ọma Anita ndewo Anita biko afọ n'ọgụ Uche Clara ọgụ Uche biko ọ dị ego naanị 2 days Anita ite chọrọ ọ gịnị just like biko topic ndị n'abalị a mara mma nwaanyị mara esi nọmba 1 di ya na-alọta ọrụ ọsịsọ di ya na-aṅụ mmanya na biya palọ di ya na-arapụta tupu na biya palọ di ya na-eri ya site di ya na-ebu nri aga ọrụ kerezi oge ọ ga-alọta ọrụ ya eri ya ọzọ di ya na-agba n'ezi ka ọha m n'ọnụ ndewo ya gaziere gị nọ ikwutechala ya anyị awụ n'ozi gị na Facebook anyị ejike ogbonna si amakpụrụ edere izo mbezibata ozi ọsị mgbede ọma Uche na Anita na Clara ome isiela gị enyi ya ọsị Uche otu ihe nwaanyị kwesịrị ịmụta na alụmdi na nwunye bụ na ọ sị the first thing na marriage bụ na nwaanyị na-amaghị nri esi nwere ike ịlụzu husband ya n'aka nwaanyị ọzọ ịhụna ka o si gaa straight to the point nwaanyị ọbụla na-amaghị nri esi stand a chance ịlụzu husband ya n'aka nwaanyị gịnị ọzọ maka na nwaanyị ọzọ ahụ nwa ama abata were nri sigherie ya anya sigherie di gị anya ịlụzukwa nwoke mmadụ ịlụzukwa feli iluzukwa uche gaa n'ihu ozi kasi n'aka Assumpta Cathedral ọ si mgbede ọma o na anyị niile amakakwa na otu anyị dị ndewo na nke a si n'aka ihu wee eze nke ọma ọ si na anyị na-eme ọfụma na anyị jide nke anyị ji na nke anyị ji amaka n'isi nri ọfụma na-eme ka nwoke ghara na ilu anya n'ezi ndewo o wee bụrụ ya ahụkwala m nke gị Assumpta Cathedral Assumpta Cathedral ọ sị Clara wee ezi ihe eji ama atụ ezigbote nwaanyị na Uche no wonder you are looking fresh all the time ọ dị egwu ọ dị egwu mgbede ọma mgbede ọma Uche Clara na Anita ndewo ndewo Clara
mgbede ọma. Clara na anụ ihe na-agwa gị Ana na m anụ nna anyị. ihe eji ama nwaanyị ebe mma, nwaanyị mara mma, nwaanyị na-eleji di anya ahụ, onye godigo 1,000 naira ji ya chiela ya odoro ofe ọ chọrọ ha. Oh, thank you very much. Thank you. Ọ godi 1,000 naira ka o nyere gị ji ya chiela ya odoro ofe ọ chọrọ. Maka nwaanyị kwesịrị yes, Ka m kọọrọ gị mgbịrịgba nwaanyị nkịta na-enwe afọ ya. ego ọ na-arịza ahụ mgbe ọbụla. Oh. Ọ na-ahụ ihe dị na mkpa ya ewepụta ya ji mezuo ego chiela di ya nri. Onye kwara nụ m nke ga-afọ ma rizavụ. Ọ na-enyere aka ụlọ ọgbọ ego ya taga 700 naira. Gaa n'ihu nwaanyị ọjọọ ka ọnwụ. O kwesịrị rizavụ ego. Kwesịrị rizavụ. Yes. So ihe na-adị ahụ ihe eji amara nwaanyị ede mma adị nwaanyị na-eleji di anya wụ na nwaanyị ọbụla ị na-eshi ezigbo nri n'ụlọ ya o ji ahụ di ya pụọ uche ya ga-anọ n'ụlọ. Nwoke cheta ụdịrị nwaanyị a chiri ya n'ụlọ dịka nwaanyị nna ya bụ ndị aka ochie awa ndị aka ochie eteela anyị lụrụ bịa most years ago. Nwaanyị shibari nga ma ogiri ma ụgba na everything nyepụ n'ime ya ncheta shi alekwa ụdịrị nri ga-eti n'ụlọ ma alọta ọsịsọ. So Clara na Anita ụnụ ga-agbalị na-enye uche ụdịrị nri ọ chọrọ iri, na-enye ya nri obiri, na-enye ya nri ụgba, na-enye ya nri etila ka nda na azụ so that mgbe ọbụla o chetara ya lọbata n'ụlọ ọ dị mma nwaanyị maka esi esi nri. Akakwa m Eda Ifeanyị okwu JP the Redu General echi m ọdụ obodo ha jere ma lokal gọọmenti na-akpọ ndewo. Ndewo nwoke na-ekwu eziokwu ya gaziere gị nọ. Ahụna m ozi gị ezigbote ọyịma na onye Ifeanyị Chukwu onye a na-etufike isi ma n'isi Ụmụagọ dị n'obosi ma nke kansụl ime obodo ọha ji egbe ma nke steeti Imo zibata ozi ya. Ọ sị mgbede ọma ndị ọma na redio Chief Uche Madam Clara na Sista Anita n'isiokwu a bụ second to none. Ọkwa ị na-aghọta na ọ lọvụrụ ya so much maka na ọ bụ ihe metụtara stomach infrastructure. Na ịbụrụ ewu man ya bụrụ na ị ga-edeliva n'isi nri ijirila 100% kpara obi dị gị n'aka. Ọ sị anyị nwee a great day ahead my people. Ya gaziere gị nọ fikisiman si Ụmụagọ gaa n'ihu nye aka na Maka si Facebook n'aka anyị. Judith Chizoba ọha ọ sị mgbede ọma my people ọ sị chai Clara na emisikwala m gị nwandewo. O wee bụrụ ya hụna m nke gị Khalifa Mam oke aha gị bụ Daniel Chukwudi isi Owere isi Clara na Anita you people are wonderful. Ya gaziere gị enwe nke a kụchapụla mgbede ọma. Uche Clara na Anita. Ndewo. Ọ na-agbalịga. Ndewo. Ọ bụrụ Collins Ọjị wee na-akpọ. Gaa n'ihu Bro Collins. Nne Clara kpachakwa anya naanị 2 days ka Anita na-anapụga gị uche. Ahụike. Nna Ọ chere ekene ọfọta Anita. Ọfọta Anita. Anita, hey God abeg. Chere ekele ka m gwa gị ime ihe m chọrọ ịgwa gị. Akwụnye ka okwu. Live na Bluetooth. Ya gawa kwuwezi ihe ị chọrọ ikwu. Ọtọ m n'anya n'ihi ama m ebe uche si a na-alụ ọtụtụ Oh, thank you. Ike gwụrụ. ọtụtụ n'anya so ihe ọnụ kwuru n'abalị a ọ masịrị m amasị too much. Ọ dị mma kwụsị n'ike ọ na-adị mma nwaanyị ma obi di ya ọ na-awụ ya di ya pụọ ya eshiere n'ụtụtụ demere ka ọ ga-eri ma ya lọta nwoke agaghị anọkọtakwa ya sị ya gara aga erie na asaid ọta ka kemgbe m lụọ nwaanyị ana m alaiki ana m eri nri asaid anaghị m eri nri asaid ọwụ ncheta ihe nwaanyị m na-eshi nlọta masị mba ka ma eri nri ya ma nwaanyị m shi arịkwa nga m erie ka asa ya taa m afọ ma so ọ ya ihe ndị a so Anita na Clara jisi n'ike ọ na-agbalị ka m cheta program ọ na ibi eli mọ na-emetụtara m etete. Ya gaziere gị nọ nwoke ọma. Anya ahụ n'ozi gị na mgbede a na Zafet isi Ekpule ọbịa ọsị mgbede ọma Uche Anita na Clara na Uche n'ihe a bụ ihe magburu onwe ya na alụmdi na nwunye mana nke kacha mkpa bụ mmadụ ịdị ọcha. Ọsọ anyị nwee a nice weekend. Ya gaziere gị gaa n'ihu Clara. Maka si n'aka Ifeanyị ibe ọ sị na nwaanyị ma nri esi na-eme ka agbata ya na di ya dịkwuo n'udo. Ị na-aghọta ọ na-eme ka agbata ya na di ya
ka ha dịkwuo mamotozi m ga-esi etige ya makwuo mma sikwa ike ọkacha ndị nke na-ahụrụ iri nri n'anya dịka ya nwa ndewo agwụna m nke gị Leo si Akata nke kansụl ime obodo Oru East zibata ozi ya ọ sị mgbede ọma the best radio presenters na nwaanyị ọbụla maka esi esi nri ọ na-ebi udu home ya na di ya makwanụ ka esi eri ezigbote nri anaghịkwana anọ gịnị anaghị anọkọta n'ezi ruo n'abalị ọkwa ị na-aghọta ya gaziere gị nọ Leo si Akata agwụna m nke gị kedu ebe aha gị ahụ gara Nkiru Ifenyi nwa ọsọ Uche Clara na Anita ndewo na ọsọ nwaanyị ọbụla na-amaghị nri esi agaghị anọdonwu na di ọsọ Uche ụmụ nwaanyị Anambra na-esi gbogbo gịnị na-emere si n'aka Ikechukwu Nwosu Uche chere magụọ ihe aka si n'aka Ikechukwu Nwosu ọsọ Uche Raidon nke a si n'aka Ima Ike ọsọ Uche kwuru gawa o ka si n'aka Eugene Martins Uche ọsọ LSF nke ahụ gbasara ya ọsọ Uche ọsọ Clara o na-enwekwa ihe m na-ahụbeghị ebe Uche nọ Nothing Musa no go see for gate. Uche nwebe ihe m ahụbe n'aka gị. nọrọ na gate ebe iwu Musa Anita. ihe atara anyị my girl ị na-agbalị Anita. Ụra ga-ejiri onye nwụrụ nwaanyị ọ na-achọ nwaanyị ibe ya na di n'ebe fanụ nwaanyị ọ na-achọ nwaanyị ibe ya na di agbara gị wele ọ bụ ihe nne m gwara m nwaanyị anaghị achọ nwaanyị ibe ya na di ị ga-egbiri ka egbi m stand there for what belongs to me. If you love me, you prove it. Gịnị ka a na-akọdo ihe a na nke a si n'aka Johnson Caleb ọ sị Anita biko ha Clara na wee bịa na-esiere Uche nri iji nara m Clara ọ nara Clara m nwa ele otu mmadụ ga-esi gawa nnọọ mega nnọọ njem ọ gaghị agwa di ya na ọ gawara njem ọ dị mma Anita mgbede ọma ekele m gị ụmụnne m aha m bụ Chief Dr. Fidel Onyeneke ndewo akpọga m iji gwa nịsa ihe nnume ga mara mma eji enweta afọ nwoke wu nri mara mma Chineke gọzienụ aha m Fidel Onyeneke ndewo nna m okwu ya gaziere gị lọ Dr. Fidel Onyeneke ya bụ ozi gị adaala ụda na mgbede a ọ n'ebe ahụ Uche Nwagbado onye eze Uche Nwagbado ya gaziere gị gaziere gị nọ Clara nwaanyị ọcha mgbede ọma onye eze Clara ibu TV n'anya ekele ndewo Anata ndewo onye eze ndewo ya gaziere unu Uche ihe ọnụ wepụtara na uhuruchi amaka ịma nwaanyị ịmali esi ọwụ ọmaobi di ya ezigbo aha ya wụ ọmaobi di ya thank you so much nwoke ọbụla alụtara nwaanyị mali esi nwoke ahụ alafere Chineke mere na ya mara apụrụ iche nwoke ahụ nọ n'ebe ọ nọ cheta nri nwunye ya agụ ma ya agba ọsọ lama ọ rara ahụ nwoke ahụ erie nri n'ama dịka otu ịhụrụ ndị eze ndị king ihe kpatara oge mbụ ha ji alụ nwaanyị atọ na nnọwo ha eseleti ya nke ka nri esi so na nke nkwanụ Chineke goziri m na nke ahụ ndị agbata obi na agbata ọba ma ama so onye ọbụla alụrụ nwaanyị mara esi ya gaziere ụfọdụ enwere nwaanyị ndị na-eji ụmụ agbọghọbịa ndị na-eji text message esi nri esigo nri n'ọkụ akpọọ ma mmiri asụọla ele ka a ga-eti ebe ka a ga-eti ige ya site ige ngwa oruole iti ige nnu ya wụ mgbe ahụ nwata ahụ nọ n'ụlọ nne na nna ya o lerugo ha anya ekuru n'elu ihe ndị Igbo na-akpọ ya nwa agbọghọbịa ikom anya n'elu so agbọghọbịa dị mma ileru anya nne ya na ịga n'usekwu ya nọ n'ebe ahụ nwoke na nwaanyị ọbụla amụrụ ụmụ nwaanyị na kwesịrị ịzụ nwa ha ka ha mara na-esi king si ya gaziere ọnụ gaziere gị nọ n'ikpeazụ na Facebook anyị ọsọ Clara tupu anyị achịkọlata n'ozi nke si n'aka Chinyere ọ dị ka nwa ọ sị Clara na m challenge wee Uche ọfụma ọkwa na ha edunyene ya ọ sị m challenge wee gị ọfụma gị kwekwanụ gịnị si
I don't make my decision. ee I dey move on. Okay. No problem. ị ga-agasị Barcelona echi. Ọ dị ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji nwa ohere je wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị kpọmkwem mgbe ọ kụrụ elekere 6 nke mgbede a n'ihi ya nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Anyị Igbo mụrụ nze ma ọzọ a sị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya darịrị onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịakpa ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Mọnde abalị 8 nke ọnwa 9 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha taata bụ afọ na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke o ka anyị malitekwawa okpo. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na Peter Obi akatọọla ọnọdụ enweghị nchekwa dị n'ala anyị bụ Naịjirịa. Ị ga-anụrụkwa na Natasha adịla njikere ịlọghachi n'ụlọ nzukọ Senate. Ị ga-anụrụkwa o na ndị dọkịnta n'isi obodo anyị bụ Abuja agaala mfanye aka n'ọkpọ ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m. Na mgbede taa onye ị ga-anụ olu ya bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha. Onye ji ọkọlọtọ otu Labour Party zọọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2023 gara aga bụ Peter Obi etiela mkpu n'oke olu gbasara nrikwu elu ọnọdụ enweghị nchekwa rikuru gbaa gburugburu ala anyị bụ Naịjirịa ebe ọ rịọrọ ọchịchị etiti ka ha gbalịa buo ya megide nke a. Peter Obi kwuru okwu n'olu iwe gbasara ogbugbu egburu ndị mmadụ karịrị 100 na steeti Borno, Sokoto, Katsina nakwa na steeti Edo. O si ezinụlọ ndị nke a metụtara uju ma kọchaa gọọmenti maka ịhụta ime njem aga mba ndị ọzọ dịka ihe ka dị oke mkpa karịa iweta nchekwa n'ime ime obodo ndị e nwere n'ala anyị bụ Naịjirịa. Otu Obedient Movement na steeti Imo apụtala kwuo na ọ bụ okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na aka Peter Obi dị n'ọbịbịa na Sie El-Rufai bịara na steeti Imo. N'akwụkwọ ozi anụkantị Virginus Chukwuka binyere aka na ya bụ onye nchịkọta otu Obedient Movement na steeti Imo. Ya bụ otu Obedient Movement kwuru na Peter Obi esoghị dị n'ọgbakọ ahụ El-Rufai bịara na steeti Imo. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara o na El-Rufai bịara na steeti Imo na ngwụcha izuụka gara aga maka ọgbakọ ihe ọmụmụ Odenigbo Lecture bụ ọgbakọ ndị ụka Katọlik na Owerri ji ahazi kwa afọ ọbụla. Ka ọ dị ya bụ otu Obedient Movement ekwuola ya hoohaa na onwe ihe jikọtara onye ndu ha bụ Peter Obi na ọbịbịa El-Rufai bịara na steeti Imo. Onye ọkaiwu onye senetọ na-anọchite anya Kogi Central bụ senetọ Natasha Akpoti-Uduaghan apụtala mee ka ọha na eze mara na senetọ Natasha ga-alọghachi n'ụlọ nzukọ seneti n'ọnwa a anyị nọ n'ime ya dịka ọ nọzuchara ọnwa 6 akwụsịtụrụ ya ọrụ. Dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu na Abuja, ya bụ onye ọkaiwu senetọ Natasha bụ Victor Giwa kwuru na ka ọ dị ugbu a Natasha nọ na mba London
ebe ọ ga-amalite ha ọrụ n'abalị 23 nke ọnwa Septemba anyị nọ n'ime ya bụ mgbe ndị ụlọ nzukọ seneti ga-enwe ha ọgbakọ. Cheta na ya bụ sinetọ Natasha Akpọtuuduaghan ka a kwụsịtụrụ ọrụ n'abalị 6 nke ọnwa Maachị gara aga dịka ọ jụrụ ịnọ n'oche ọzọ ebunyere ya n'ụlọ nzukọ seneti. Mana ka ọ dị, onye ọkaiwu ya apụtala kwuo na ọ ga-amalite ha ọrụ n'oge na-adịghị anya ebe ọ bụ na ọ nọzuola ọnwa ole a kwụsịtụrụ ya ọrụ. Ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja adọọla ọha na eze aka na ntị gbasara inye ndị uwe ojii ha ego oge ha nọ n'ọrụ. N'ozi ya bụ ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja zipụrụ n'ọdọ nzirịta ozi X ha kwuru na ụdịrị agba dị otu a ezighị ezi n'iwu ma bụrụkwa nke na-awụ ndị uwe ojii n'ala. Ha masịghara ndị bi n'isi obodo anyị bụ Abuja obi ike na ha ga-adị na-arụ ọrụ ha dịka o kwesịrị ma rịọ ha ka ha nyere ndị uwe ojii aka iji hụ na e nwere nchekwa tara ọchịchị na ya bụ isi obodo anyị bụ Abuja. Ndị obu egbe a na-amaghị ndị ha bụ atọrọla nwunye onye isi oche otu pati APC na kansụl ime obodo Patigi nke steeti Kwara bụ nwa amadi ama dịka Mohammed Swason ma tọrọkwu nwa ya nwaanyị larie. Akụkọ a nụrụ kwuru na njinji a jiri n'abalị ụbọchị Sọnde ụnyaahụ. Ya bụ akụkọ a nụrụ wee gaa n'ihu kwuo na ndị obu egbe a si n'elu mgbidi ụlọ onye isi oche kansụl ime obodo a wụbata bido gbawa egbe ayara ayara iji kụnye mkpụrụ ụjọ na ndụ ndị bi gburugburu ebe ahụ, bụkwanụ nke nyere ha ohere ịba n'ụlọ nwoke a tọrọ nwunye ya na nwa ya nwaanyị gbafuo. Otu jikọtara ndị dọkịnta isi obodo anyị bụ Abuja amalitela mfanye aka n'ọkwa ịdọ aka na ntị ga-ewe ha abalị 7. Ya bụ otu a jikọtara ndị dọkịnta isi obodo anyị bụ Abuja mere ka ọha na eze mara maka nke a site n'akwụkwọ ozi onye isi oche ha bụ George Obong na ndị ọzọ ọnụ na-eru n'okwu n'otu ahụ wepụtara ọha na eze bụ ebe ha nọ kọwaa ngalaba na-ahụ maka ahụike na ya bụ isi obodo anyị bụ Abuja dịka nke kụrụ afọ n'ala ma bụrụkwa nke ekwesịrị ka a gbatara ya ọsọ enyemaka. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ otu jikọtara ndị dọkịnta n'isi obodo anyị bụ Abuja nọrọ n'ọnwa ọzọ gara aga rịọ gọọmenti ka ha gbatara ha ọsọ enyemaka na ngalaba na-ahụ maka ahụike na ya bụ isi obodo anyị bụ Abuja, mana kemgbe ahụ ruo taa eji ole nne gị kọkọrọrọ m bụzi ihe mere ha ji wee kpebie ịgba ya bụ ụzọ Owere mgba ịmara kene ma ọ ga-echi. Igbo mụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkọ nyụrụ sị wụsọ ọwa maka na melu ma ala ka ọrụ ikpe ka ọrụ ibe ọkazi emekata n'ụwa ju akpa asị na a na-amachi ya ọnụ. Ọ gwala na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, ị ga-anọrọ mgbe m wetara gị akụkọ kwuru na Peter Obi akatọọla ọnọdụ enweghị nchekwa dị n'ala anyị bụ Naịjirịa. Emekwara nke ịnọrọ na Natasha adịla njikere ịlọghachi n'ụlọ nzukọ seneti. Emekwara nke ịghọta na ndị dọkịnta n'isi obodo anyị bụ Abuja agaala mfanye aka n'ọkpọ. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka m onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere eme ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọkwa ebe ahụ eme na ngagharị maka na n'oge na-adịghị anya anyị ga-alọghachi ịbịara ya bụ dara ka ọ dịda darara, n'ihi ya agagharịkwala agagharị.
ọ na-atachaghị ihe ọkpọ ebe ọkụ nyụrụ sị ụsọ ọwa onye asị ya nwụnata mgbe echi ọkwa otu ọnwa ahụ mfe akịtị nke ahụ na-akacha atọ ụjọ nke ahụ na-akacha amapụ obi ka ọ dị ọ bụ n'ebe a ka anyị ga-achịkọrọta ya na nnọkọ anyị na gị n'ihe omume anyị bụ ije di na nwunye nke mgbede ya bụ ihe omume a ga-alọghachire gị ụdị oge a na izu ụka ọzọ n'ihi ya chebirikwa anyị mana gbalịa sonyekwara anyị n'ụtụtụ echi mgbe ọ ga-akụ elekere 7 maka akụkọ ụwa na nkenke o jiri nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ anyị ga-alọghachi maka ihe omume anyị bụ nzukọ Omeigbo na mgbede a ndị unu nụrụ olu ha bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya zụziri nke ọma nakwa nwada nwoke Clara tinyere Anita Chidera Eze. anyị wee na-asị ka mgbede taa bụ Mọnde afọ gaa n'ihu na-amara gị mma ndewo. Can't